bụ Ademola Saidat, onye nwe ụlọ ọrụ. Mgbe m gụchara akwụkwọ, agara m ịmụ ka esi eme bead. Ahụrụ m ime bead n'anya, m na-ahụ ihe gbasara ejiji n'anya ọfụma. Ya onye mere m ji banye na ihe gbasara ejiji mmegide ruo n'afọ 2014. Ihe m chọrọ ime bụ ịhụ na m na-abanye n'akwa ụmụ nwoke, maka na ahụrụ m akwa ụmụ nwanyị otu o si dịrị, mana ugbu a m chọrọ ịbanye na nke ụmụ nwoke ka m mata ihe gbasara ụmụ nwoke. E nwere ọtụtụ ihe gbasara ụmụ nwoke, ejiji ụmụ nwoke nke kwesịrị ịmata, nakwa ịbata ịlaghachikwa na projekti nke m ji bụ mbụ bụ nke m chọrọ ime. Ọtụtụ ihe ka m mụtara n'afọ a, maka na ugbu a n'afọ 2020 a, onye ọbụla chọrọ iri sọsọ ya, onwe onye chọrọ ịma otu o si gbasa onye ọzọ. Ndị mmadụ na-abata na ihe gbasara ihe a na-eri eri. Ọwụzụ ọtụtụ mmadụ na-abịasị ugbu a sị na ha chọrọ ịgbanwe akwa. Ọ daga ahụ gị ịhụ onye chọrọ isi gị na ọ chọrọ ịgbanwe akwa ugbu a. Nke a na-emetụta biznes anyị, maka na onye ọbụla chọrọ iri nri ka ọ dịrị ndụ. Ọwụzụ onye chọrọ ịgbanwe akwa, ọ ya otu o si metụta m. Ihe o mere m chọrọ mgbalịsi ike hụ na mgbanwenyekwara ọnọdụ ihe, maka na enweghị m ga-agbanweli gbasara ya bụ ọnọdụ obodo nakwa ihe ndị ọzọ, ka m hapụrụ Chineke ihe niile ka ọ nwee ike hụ na o nyere anyị aka na ihe gbasara azụmahịa ka anyị na-eme. Afọ 2020 afọ 2020, ihe gbasara mmekọrịta nke m matara bụ ịgakwute Chineke nso. Ị na-agbalịsi ike ihe na ịgakwute Chineke nso, hụ onwe gị n'anya, etinye n'obi gị ebe mmadụ, maka na ị na-ekele Chineke maka na onye hụrụ taa iwe ike gaghị ahụ ya echi. Maka na ọtụtụ ihe nke mere n'afọ a, bido na EndSARS, site na pandemic na ọrịa zuru ụwa ọnụ mgbe ọ bịara. Ekwesịrị ka mmadụ bịaruo Chineke nso ka o nwere ike nyere ya aka. Ekwesịghị na-alụ ọgụ ma ọ na-adụsi iro. Ihe ọbụla ga-eme gị, ị ga-enwe obi udo. Ihe m mụtara na ihe gbasara azụmahịa, ị kwesịrị ịgbalị ịhụ na ị na-akwalite azụmahịa gị. Gbalịsi ike hapụ ị na-emefu ego, maka na nke a na-enye nsogbu na ihe gbasara azụmahịa. Ị kwesịrị ịgbalị isi ike hụ na ị na-esi evu ego ebe ị na-echekwa ego gị ọfụma, maka oge ọkọchị. Maka na asị na nkụ akpara n'udu mmiri, ọ bụ n'ọkọchị. Maka na asị nkụ akpara n'ọkọchị, ọ bụ n'udu mmiri ka a na-anyị ya. Ị kwesịrị inwe savings. Life lesson mụtara na this 2020 ịhụ na m bịakwutere Chineke nso. Ọtụtụ ndị mmadụ anwụọla n'afọ ahụ. Ụfọdụ ndị mmadụ anwụbeghị, mana ihe megoro na ha akara na ọnwụ. Ya wụrụ ka iji ihe ya na ọtụtụ ihe emeela n'afọ a. Nke ka njọ mere m n'afọ a bụ obere oge m nwere mgbe na-enweghị ego na-abata. Nke na m nwere enwe onye maka m na-emefu, enwe nke na-abanye mana nke kacha mma mere m n'afọ abụọ, abụ m onye dị ndụ ruo n'ụbọchị taa. Na ihe niile, ọnọdụ ihe niile, m na-ekele Chineke. Aha m bụ Ademola Saidat, ọmụa bụ CEO ụlọ ọrụ ya ị na-ahụ. Ihe a bụ ihe m mụtara n'afọ 2020, my 2020 lessons.